eze chievo were ekumeku mmụọ ekenekwa emu unu akwa na eke akwa na oye akwa na awọ akwa na nkwọ Igbo bụ eze na-ekene gị o ore ezumezunu ezunọ mma mbala eze na-ekene gị o ore ezumezuo ezunọ mma mbala o bele nwa nọ na tụ oyi na ama gbamiwe gemọnụ a na-akọje nwa konu enu alo malugo nwoke chukwu eke nwere obodo agwawo mmadụ ga-eji eje obodo na mmadụ ga-eji kara ọsịa ụtụtụ nzu pawa Ọtụtụzikwe igwe ọtụtụ nzu ekene eze bụ igwe ọtụtụzikwe igwe ọtụtụ nzu ekene eze bụ igwe ọtụtụzikwe igwe ọtụtụ nzu ekene eze bụ igwe n'ụwa ọtụtụzikwe igwe ọtụtụ nzu ekene eze bụ igwe ọtụtụzikwe igwe ọtụtụ nzu ekene eze bụ igwe ọtụtụzikwe igwe ọtụtụ nzu ekene eze bụ igwe n'ụwa mmelimakicho n'ụtụtụ zaguleri mmanwụ mmelimakicho ụtụtụ zaguleri ọmabo obugo osisi onye n'ọbụ chi na-eme mana ọ bụ chi na-eme ụtụtụ zaguleri n'oke ibobo bịa o a na-esi onye nwere ibobo nga alụsi ezumezu na ezu nọ mma mbala o abana bụ ọbịa o n'ọbụ ka osisi onye ojebe ibe ndụ ya o mana ibe ti na-eme ọnwụ ya ụtụtụ zaguleri mmanwụ pawa ezumezu mgbanarị izi igbe ụtụtụ zaguleri o ụtụtụ zaguleri nụ na eme ụka nna gwa o bele nwa n'ọgwụ n'ọgbọ ị na-azọ igbo ndụ nụ n'ọbụgo osisọ gị onye ị na-egbu egbunu chi a na-azọrọ ya bụ onye ị na-aza azọnụ mmadụ apụrụ igbu ya chacha ụtụtụ zaguleri oke ibobo alụsị na-eribie nranụ ụtụtụ zekwumekunu n'ọbụgo osisọ gị inyela ụwa aka o akwa na n'obi gị n'ọbịa ka nje bịa tata ụtụtụ zaguleri mmanwụ alụsị na-elibie nranụ ụtụtụ zekwumekwu a na-esiri igbo bongo n'ọbụgo osisọ gị ibiro ụwa gị o n'ọbụchi nwelu mmadụ ka eji gara ọsịa ụtụtụ zaguleri o n'ọdịmụ ọgbagote n'ọbụgo osisọ gị o nyela ụwa aka o akpụ ọtụtụ nzu bịa tụọ ozu arụ ọtụtụ nzu bịa tụọ nzu ogugbu ọtụtụ nzu bịa tụọ nzu ihe ji ọtụtụ nzu bịa tụọ nzu agbanabụ ezu na ọma mbala bịa tụọ nzu n'ọbụgo osisọ gị inyebele mba n'aka n'ọbụgo osisọ gị inyebele obodo aka ụtụtụ zaguleri oke ukome mmadụ ga-ejije arize igbe na arize nwata na ụtụtụ zuchi gị arize igbe arize nwata na o papa ka imele maka John ma n'obu ka osisi ọchị gị a na-esuru okwu igbo bongo ụtụtụ zaguleri jaligbota mmokpoto gwata ụtụtụ zaguleri jaligbota mmokpoto gwata onye sili ngoje gwata ahụnanya gwe arochi debele ụtụtụ zukomili imele maka John ka ibunye menu obele nwa n'ọgwụ n'ọba egwu nne nwanyị odogwu bịa aka na-ara mkpa ụtụtụ nzu igwe aka na-ara mkpa o bịa ganawo n'obugo osisọ gị o nyela ụwa aka o ụtụtụ nzu enu na-atụ ụlụ m o njekwaba ụwa m ụtụtụ nzu bịa ebunye menu ezumezu esi n'ọmabara ene merekwa nkịtị eme o
onye lụọ ka ọfụ n'anya. Ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe. Ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe. Ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe n'ụwa. Ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe. Ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe. Ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe n'ụwa. Arụbụlụ m na wegede ekwu kekwuo ka nje leta mmụ gị ndị na-enyela aka ọtụtụ nzu ka mkpọba mmụ gị n'ofu n'ofu n'obugo osisọ gị igozibe mmụ gị n'obugo osisọ gị inyebele mmụ gị aka mana ibe na yo gị bụ ọtụtụ nzu komili bọọlụ m ogwu ego na matọrọzi bụ bịam ọzọ chacha na ndụ igbolu m ogwu egonu ka igbolu igwe mụnụ nweje nwenwebe anwụli ọtụtụ Aguleri ọka alụ na nsọ odogwu nwede ka nlota mmadụ dị ka Chief Dr. Arinze Nwajana na mokpoto Enugu Aguleri be anyị igwe ọtụtụ nzu ọbụla tule enesoro enweli bobongo Arinze Nwajana Arinze Nwajana igwe ọtụtụ nzu Aguleri bịa mana ọ bụ ugo osizọ ọtụtụ nzu o jee bunye gị enu mana ọ bụ ugo osizọ ọtụtụ nzu ije mebe ụwa gị papa na-egwu memụ ka ibe mụ ọbịa Peter nweluo mụ nọ eko ochimiri ọkọchị agha nwanne m bịa ọmabụ onye mgbokpoto mmadụ ga-eji kalụsịa ọtụtụ Aguleri gwetali mgbokpoto ekweta ndị gwala ekwe ga-ekwesị ike ndị jụla jụ ga-ekweta lele inogo ekọchị agha ekorimilodogwu na kpọpụ gị na-agba Peter nweluo mụ nọ memụ ka nwanne ka nje nwebe anwụlio na mụ nwere mmadụ magụ mmadụ na-agụ magụ ọtụtụ Aguleri biko na-ete mụ gị mana ọ bụ ugo osisọ gị inyela ọmalụ gị aka onye ibe eto nwa Patrika jide melimakijio ọmalụgoro n'obi gị mana ọ bụ egwu ọtụtụ nzu ezumezu na ọmabala egwu ọtụtụ nzu ma ndị ọbịa ka nji bịa ụwa mbụ na chi onye ibe eto Patrika ajide na ọmaba n'ezi Aguleri mmemụ ka ibe mụ ibe mele onye dị ji ya mma n'ụlọ ọbịa Chinedu Ugwuọma ọmaba onye mgbokpoto Chinedu Ugwuọma Junior akụmụka ego akụmụka mmadụ nụ Ugwuọma Junior mebe oke ibe mo Ugwuọma agwa mmadụ ka eji eje Ugwuọma Junior ọmaba akụmụka n'izulu mmanwụ ezi nwanne m bịa n'obugo osisi onye ojebe ibe ndụ ya ọbịa n'ezi nwanne m nụ ogbolie n'ọmụ ana mrakwa nkịtị ya mee kudi yara na achiki power ekenela ha ji n'ọbụ onye mụ okpoto ofu okpoto ekene nwanne lenu Franklin ara jọjọnụ okpoto ofu okpoto maniji meles ọbụlụ a na-esiri Igbo bongo okezie nwanne lenu n'olu oke osi elu Young Hillary Young Money Young Pounds Euro and Dollars power ọmaba olu oke osi elu ejege nje ya ijele nwanya ndidi amaka edechi n'okpoto bịa
nwanya na-eme ka nwoke nụ inidi amaka edechie n'obugo osizo ọnya odo nwanne m ekenekwa gị nwata imela eze ọ bụla eze rụwa ndidi amaka n'obugo osizo ọnya ijele ebe na-akwọli mmanwụ nke aka nna bọnụ batịrị madilo ndidi amaka nwegolu pawa banki ego onye ọmalugo n'aka osizo ọnya n'obugo osizo ọnya n'obugo osizo ọnya aro na-abịa m Ọtụtụ Aguleri ekele eze bụ igwe Ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe Ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe Ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe n'ụwa Ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe Ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe Ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe n'ụwa abịa mana emeju ugwu ese bịa ọmaba onye mmoboto isele mana emeju ugwu ese na-ere m ụka gwa mana obugo osizo ọnya nwanne enwebu edi mana emeju ugwu ese onye ajụjụ Aguleri ajụjụ mmoboto ajụjụ Naijiria nụ nje igbochi olubata ajụrụ ese nwelienụ ndị obodo eze nya butela yara ya weje nwa nwụruo onye ajụjụ ugwu ese nwa mma na-eme ivugonu ọ na-ejela Ọtụtụ ozi n'obibi agba na-abọdị gị n'akanụ alụsị ji ugwu ese mana ọ bụ ugo osizo ọnya Ọtụtụ ga-eme ije ụwa adịla anyị mfe mana emeju ugwu ese mkpanụ egwu m deje ọbịa onye nwabalị m ọbala tule dibịa ndị ọbala tule n'ofu n'onwere iwu unu na-egwu n'obi papa na-egwu onye nwabalị m ibe ọma ibu n'obi imela ọmalugo ibe ọma ibi n'obi imela ọmalugo emelio maka na anụmanụ ka na ya nwa nwụrụ imele m ibe ọma na ndụ rapụ emechasịa maka na ọ na-ebu aga mana ọnya na-abịa ruo nya butela yaga onye nwe ọbara m ọmabụ onye mwokpoto isele papa nnegwu mana ọ bụ ugo osizo ọnya obibe ndụ ya ọbịa Arize nwa jana emerokwe gị nlozo n'igwe Ọtụtụ nzu komili nye menu mpa Chedezie nwanne m nụ akụ bilions Chedezie nwa Emmanuel dezie agụruo akụ bilion nwe mana ọ bụ ugo osizo Chukwu akụ bilion nwa mama ezi nwanne m bịa ena mere nkite makụ milion ọmalugo n'obi gịnị bamive ga-emonụ nanụ koje nwako n'onu alụ akụ bilion nwe ma dedezie na ọdịgo mma anaso 8th grade maka anụ iso ọbịa alụsị Aguleri ọmaba na igbe zuru alụsị Aguleri bịa aya ya n'izu ụlọ mmanwụ ọmaba na igbe zuru Chizọba nwanne m na-emere ogwe gị nlụzonu ọmalugo n'ọgwụ n'ọgbọ ndị a na-asọ n'obugo osizo ọnya n'obugo osizo Chukwu n'obugo osizo ọnya n'obugo osizo Chukwu n'egwu Ọtụtụ nzu mana bịa ka ndị bịa nna gwala ụmụ ọgwụ ego na machọrọ ịbụ ụbịam eze gwala ụmụ ọgwụ ego na machọrọ ịbụ ụbịam ọzọ ụbịam ọnụ ntụ mana ọ bụ isi ụwa na-emerọ nkịtị eme na ụbịam ọnụ ntụ na machọrọzi bụ ụbịam ọzọ Ọtụtụ igwe n'enugwu gwala ụmụ ọgwụ ego na machọrọzi ọgụ ụbịam ọzọ na ndụ ụbịam bụ ọnwụ n'uche m onye dala ụbịam inelu anya na ọ bụ ọnwụ ịpụta na eji gredi ịma nkwupụta okwu maka na ijiri owo akatebu iyinu
kwuo nwa nwa oyi o mma bụrụ ọzọ bịam ọzọ ndị ezumezu ndị ọtụtụzu na-emeliwe ndị na-enyela ọtụtụzu na va na-abịa n'obi n'onyelara izigbo ụbịam ọnụ ntụ ga-agbavu ọtụtụzi Aguleri ọmaba ọpa na-egwu bịa o na ma chọrọzi ọgwụ ụbịam gwọlụ m ọgwụ ego iwe onye duba onye obe onye na-eme mmalị ya arụ iwe onye duba onye maka na ọ bụ obu mmalị ya mamụ nke malụ gị n'ụwa na mụ kwuru na mbụ ije wee n'elu onye anya obula eziokwu ovu onye ndị nọ na-emetọrọzi ọra mma o ka onye ji iko ji ka ọtụtụ nzukọ omeli n'obugo osisi onye aka ị ga-enyere m tata biko nyebeli m ya rapụzi emesịa m ka ibe ji akpụ aka okwute na dele ọbara tụle dibịa ọtụtụzu mana ọ bụ ka o si dị o n'obu ka osisọ gị ọtụtụzu ọtụtụzigwe igwe ọtụtụzu ekele eze bụ igwe ọtụtụzigwe igwe ọtụtụzu ekele eze bụ igwe ọtụtụzigwe igwe ọtụtụzu ekele eze bụ igwe n'ụwa ọtụtụzigwe igwe ọtụtụzu ekele eze bụ igwe ọtụtụzigwe igwe ọtụtụzu ekele eze bụ igwe ọtụtụzigwe igwe ọtụtụzu ekele eze bụ igwe n'ụwa ọtụtụzi igwe igwe ọtụtụzu ekele eze bụ igwe ọtụtụzi igwe igwe ọtụtụzu ịmalarizi igwe papa nnegwu igwe ọ dịwo gosi adịm onye chimele sọbụruo a na-esiri Igbo bongo mama m ụlọ n'ochie n'ọdịm iwe adịgo ọbịa ọmalugo nwoke chukwu n'ọdịm ko iwe adịgo ọtụtụzi Aguleri ọmabao n'ọdịm iwe adịgo ọbịa akwa ịma na na-esiri enweli obongo ma na-akọrọ ọnụ nkịtị akọ arụti dabelu ọ dịwo ogo si adịnụ Igbo ịma nwanne m ịma nwa bụ nwanne kwụsa ịma nwa bụ nwanne kwụsa akụ federal akụ si na nwa Aguleri bịa o akụ federal n'ọdịgo mma ọbara tụle dibịa eletrika mana ọbịa ka iji eli ejenwa alụsị anọ ma etieri ọkụ ọbụla ọchịchịrị nya bụ darkness ọ bụ na alụsị anọnụ ejenwa wee ghara ọkụ ịma na ibe adịrọ n'ebe ahụ ọ bụ na elụsị anụ biko gbaa ọgụ ka ịkpọlụ m ezi nwanne m akụ federal ịma nwa bụ nwanne ka ụsa ka o jee nwa ya lega ọkụ ka ibe dị na ndụ gị o n'obugo osisi Chukwu ojebe ibe m ndụ ya n'obugo osisi onye ojemebe ụwa ya egwu ọtụtụzu mana ọbịa ka nji bịa o ọtụtụzu ezumezu ezu na mmabala o n'obugo osisi onye mele mma ka echi ọnụ ka ije nwe bunye menu obele nwa na-akwa alele n'ama Sunday nwanne m Sunday bịa obego Sunday nwanne m Sunday nwanyi nwa balị m o Sunday onyi nwa balị m o Sunday nwa balị m bịa o Sunday nwanyi UBA obego araba santa money o n'obugo osisi ochi gị ojebunye ego enu araba n'ọdịgo mma mmadụ ga-eji je Sunday nwa ọbalị m n'ọdị m ka ọ dịgo mma ọbịa kenezi nwanne m nụ n'obugo osisi onye omebe ụwa anaghị ọrụ tayọ ma na-esiri Igbo bongo omelenu omelana obi ibe nya ga-emelele
maka mmiri ezosie n'ụwa na aga m isi ya onye ga-abụ eze ga-abụ ezele omelenu omelana isi ga-abụ eze ga-abụ mana ọ bụ ka osisi ochie ya ofu onye nuo ọ na-emetarazi ọla mma Cholaiti nwanne m hụrụ Ifeanyị Irochukwu ọmaba na Igbo ezunu Cholaiti nwanne m hụrụ Igwele Ọmalugo nkwa n'ihi ebu enyi iwe egwu Cholaiti nwanne m Ifeanyị Igwele Ọmalugo nkwa ị ga-ebu emi iwe egwu Cholaiti n'izulu mmanwụ bido material n'ọbịa ka ije ka alụsịa Cholaiti ọmaba na-abụta mmadụ ka ejije Cholaiti nwanne m asị ọgụ ịba maka asị ọgụ n'Igbo ezunu Aguleri ọ bụ ka ọ sị gị Chukwuemeka nwoke Chukwuemeka n'obugo osisi onye Chukwuemeka nwoke Chukwuemeka mmadụ ka ejije Igbo n'obu chi na-eme ọya Emeka ịma ọkụ agba mmili Emeka ịma the prince na ọdịgo mma ọkụ agba mmili Ọtụtụ Aguleri n'oge bunye ike n'enu kasị enu ịmali nwanne gị ije nwa mele nwanne gị oje nwa adịle gị mma ịmali nwanne gị ije lote nwanne gị oje nwa adịle gị mma mmaobodo eze ọta na-akụtara enu ọ bụgo osisi Ochukwu mmaobodo eze alịla na-akụtara enu n'ọbụgo osisi Ochukwu ekene eze bụ igwe ọtụtụ nzu ekene eze bụ igwe ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekene eze bụ igwe ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekene eze bụ igwe n'ụwa ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekene eze bụ igwe ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekene eze bụ igwe ọtụtụ zigwe igwe ọtụtụ nzu ekene eze bụ igwe n'ụwa ọbịa Machichi Debelu odogwu bịa ezi nwanne m Machichi Debelu odogwu ichie akịlịkịlị ọmaba n'ezi Aguleri odogwu mana ọ bụ ka osisi ochi gị omebele gị ewu ọma mmadụ enu ụwa bụrụ Chukwu ichie akịlịkịlị kelekele mmadụ ka eji kalụsịa kelekele na ọ bụ ka osisi ochi gị ichie nwanne m bịa n'obugo osisi ochi gị onye ga-abụ eze ọgala na-esi na chi a na-esiri Igbo bụ ngọ ichie kelekele gịnị vọnụ maka nwanne m ekelekwa gị Ọmalugo ebulu egwu bịa ube onye na-eche ọmaba n'ezi Aguleri ube onye na-eche bịa ube na-eche gị ube onye na-eche Chukwududo nwanne m bịa Chukwududo ọmaba mana obugo osisi oji Malugo nwoke Chukwu ọtụtụ nzu egwu ya ka m ji nwa bịa tata ọtụtụ nzu egwu ya ka m ji nwa bịanụ ọtụtụ nzu oke Igbo bụ abịa akụmọ ogbevi akụmọ bịa akụmọ ogbevi akụmọ ezi nwanne m Ọmalugo na-akpọ gị kedu ka oge si dị akụmọ n'ọdịgo mma akụmọ odogwu ibe ga-abụ ibe ga-eme mana obuchi ya egwu ogwu ụwa onye nna tinye akụmọ nwezi agụ n'ọdị oke osi adịnụ n'inere m ka gbao
n'ọbụgo osiso chi gị je goziwe gị ọtụtụ nzu bịa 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 tamibe ga-eme ọnụ anọ ka o jee nwa ka onu enu alụ Chiboyi nwanne m Iconic Stadium Chiboyi nwanne m toluo ka o si eluo mana ọ bụ ka o si so chi gị eje mewere gị ọma o Chiboyi n'ọdịgo mma o ọ bụrụ onye ọmalugo nke oge eli aka ọkwanị ya ka nje kene my chair lady na nsọ Chinyere ọmaba o mama nnegwu n'ọbụgo osiso onye dala kinyere ekene mmadụ dịka ewele mmadụ na-eke Ọkafọ International Money Queen nwanyị ka ibie International Money Queen International Money Queen n'olu oko si elu International Money Queen n'olu oko si elu ewele mmadụ na-eke Ọkafọ ewele mmadụ na-eke ịgbakwa ngideli o n'omela anyị niile o ezi nwanne m ajabego achụniketeri ọmaba na aza ịnana nke ọma achụniketeri na memere oge nloso ide nwanne ke arapụo m ibu nweje nwa tupu ego ide nwanne eke ọmaba na amụlụgide anyị ijeje nke ọma ụfọdụ iji na-agba agba o rest in peace arụ n'ọdịgo mma egwu ọtụtụ nzu mmadụ ka eji eje ọtụtụ nzu n'ọbụgo osiso gị nyebela ụwa aka o ọtụtụ nzu igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe ọtụtụ igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe ọtụtụ igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe n'ụwa ọtụtụ igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe ọtụtụ igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe ọtụtụ igwe ọtụtụ nzu ekele eze bụ igwe n'ụwa ọdịgo gosi adị n'ezi nwanne m n'ọgwụ n'ogbo mama ibe ga-eme ọnụ ala ka eje nwa aka onu enu alụ ọ sịrị na ozuru mmanwụ ọ sịrị nwanne m bịa eze na-eli nke ya ọje na-enwe anwụle ya ọbaniọma ọchị eze na-eli nke ya nọ na-enwe anwụli o kedu ibe ga-eme ọnụ ala ka o jee nwa aka onu enu alụ eze n'izuru mmanwụ bịa eneli nke gị na ije nwebe anwụli o eze nwanne m mabana mọja mmadụ ga-ejika laluchena odinigbo na ọbụ na ọmaba James nwanne m bịa o meseleka n'ụmanụ ọ bụ ka o si sojuwuo oje nwe mebele gị ọma omeseleka Aguleri ọmaba n'obodo oyibo na-emerọ nkịtị eme ebe ịbụlụ nye mụnụ ọganiru n'oge abụ ochimili omeseleka n'ọdịgo ma o James nwanne m ọmaba n'ọkpụo mmadụ ga-eji ka omeseleka nwanne m nwelibe mma gbaji n'ugwu ije nwe n'elu ya anya omeseleka izuo nwantịrị akịrị dịka isi kwubu na mbụ ije nwa be gị maka na ịkarịrị akarị ka nje nwa alụ ọlụ go alụbọ ije nwa be aṅụle ka ọ malụ ugo nwa tụwakwuo mpete n'elu egwu gị omeseleka arịrịzi igwe bụ otutu nzu komilodogwu tụtụzụ anyị ime anyị egbe ka m ji bịanụ nweta ka nlotu n'ofu otutu nzu gwa mmadụ ga-eji je nwebunye menuo na gị ti akali ọmarụ
akwa na-eke akwa na oye akwa na abụ akwa na abụ ọbịa ngwa ụgbọ gbabili ike ọdụdụ kamụlụ mmanwụ ọmalugo na-agba egwu eze atọ mmadụ goyezi gbamugoyezi gbamugoyezi osetesi aba ọra na-eze ndị Igbo mma mma o ka nke nunu akara m gwụrụ na mbụ n'oge onye na-emetara ọra mma o ka onye jiko jika Prince Capon akpakwulu dele nwa mmotike ọmaba na mmụ ezunu bịa obele nwa na-ebu agbaja isi ya bụ sajaja ọmaba na komedi ọbala tule dibịa kenelu mezi oyi gị nụ Prince Itemba n'oso na gbagaba Itemba nwanne m na mmemere oge nlozo na m gwụrụ egwu izizi nweje nweta inye ava gịnị Itemba nwanne nwere ive ngwọtalichacha Prince Capon nụ obele nwa na-ebu akpaja o n'obugo osizi onye ojebe ive ndụ ya o isi ga-abụ eze ga-abụlila eze Egweliti Kingdom Agwụ Kingdom Agwụ Orike Mgbokpoti Sele adịrọgwa m na-egwelo nwunye di ịmaliri ga-emelọ malugo gị ije nwa emelimio n'ọbụgo osizo anyị bugo ovu igwe biga Afọma Vicente Ọmabao Chief Afọma Vicente Bastard Money Kodigo Manu Afọma Vicente Odegwu ezi nwanne m na memere oge nlozo Ọmalugo Life Bandit Atimanti ekene m unu n'ofu ndị nchetali ma ndị na-echetara mmadụ ewe n'iwo bụ onye na-emetọrọsi ọra mma ọ bụ na owo gị iwo n'avagadịrịa o ije nwa gbalị m transfa ndị nwa gụọ owu egwu n'ava gị nregwenụ n'ọbịa ka na-erekwu ijele nkili n'ọbịa ka na-ekili ododo ejiri enyi ya ozu ịnụọ wagiliga wage na ikolabịa ije nwe emezi enyi ka maka agadi emekete bịa gaba n'ugwurugwu Ọmalugo nwoke chugwu mama nnegwu ezumezu ezu nọ ma balụ Ọtụtụ zaguleri mmanwụ ọbịa Cynthia Nwansube Cynthia student Cynthia nwanne m na memere okwe gị nlozo n'obugo osisi onye abụrụkwa m oli echezo Ọgọstina eze nwanụ o eze na-eli nke ya o oje nwe ebe anwụle Ọtụtụ zaguleri mmanwụ ịmala Arizi igbe Arizo onye monyi ni Ọtụtụ zegwu nyi nwoke nu Ọtụtụ zaguleri bịa Ọtụtụ zigwe igwe ọtụtụ zu ekele eze bụ igwe Ọtụtụ zigwe igwe ọtụtụ zu ekele eze bụ igwe Ọtụtụ zigwe igwe ọtụtụ zu ekele eze bụ igwe n'ụwa Ọtụtụ zigwe igwe ọtụtụ zu ekele eze bụ igwe Ọtụtụ zigwe igwe ọtụtụ zu ekele eze bụ igwe Ọtụtụ zigwe igwe ọtụtụ zu ekele eze bụ igwe n'ụwa Stone ọmaba na mmụ ezunu ọbala tule dibịa bịa tiemegwe n'oru obi atụkwana m atụ ọkala Ọmalugo n'obu egwu bịa Stone nwanne m nụ kwute ndadilio ọbala tule dibịa bịa o aka ji ọgwụ eme ọgọ odogunu okwute nwanna dele bịa kwute nnadele ya
nna deli m o nna n'ọdị ọlụ m o okwute nna deli o baratule dibịa nwa m ji ọgwụ ma ọgọ ọba nnegwu mmanụ ọ bụ ugo osisi ọchị gị ibe ibe ndụ gị o ekenekwa gị nye nwaanyị Igbo ka nke n'ezi nwanne m ọzọkwanụ onye ji ọgwụ eme ọgọ o mekwere m ụfụ n'anya Chukwu emeke nwata dibịa ijije na-esolu ma na mma wonuo n'odu oge o si adị ka nke n'ezi nwanne m na-eji ọgwụ eme ọgọ obi na nwa ma akasị ọbara tụle dibịa iji ọgwụ eme ọgọ nje nwa afụ n'anya a na-esi onye nwere Igbo bongo ọtụtụzi igwe igwe ọtụtụzi egwu ọtụtụzi igwe igwe ọtụtụzi egwu nweta imeleze agbawo kedu ibe ga-eme ọnụ ana na ọtụtụzi bunye meruo agwalili egbuo nwatakịrị o kedu mgbe ọ ga dị mmadụ ka ndụọ nweze na ọ bụ n'ọgbọnụ nwara papose ka ọ nọlụ ọdọbala ike alụsị ọdọbala mmanwụ igbe ọdọbala nne nwaanyị ya ji na nchagbu igbe ọdọbala odogwu na na-esiri Igbo bongo alụsị ọdọbala na mabụrụ oli eji ezonu nwanne m obi ha n'ọbụgo osisi onye ojebe ibe ndụ ya dopa nwata nwụbanụ ọbala tụle dibịa ọmaba n'isi ogwe Aguleri ogwe anyụnụ abịbịa dịka ọkaliwo rice maọbụ ajijele nwa akali ikpu ka mmale dopa nwanne m kpamụ ka ọ ga-esi dịnụ mmadụ ga-ejiga aketebe iyi ọbara tụle nne m na nna m o oje nwa debe matata na ọdịbala Igbo gboo ndị obodo eze atụzina mmatụ ọkala chacha ibe nna m ka mgbanụ mmadụ atụzina mmatụ ọkala maka na ọ bụ chi na-eme ihe ụwa ọtụtụzi igwe igwe ọtụtụzi egwe ọkpọnụ egwu bịa iji oke nwa bọsọnụ ọbala tụle dibịa onye amụma Ezikiel nụ wanụ n'Orivite ekwusigo local gọọmenti area n'ebe ahụ ka isi eje na Anambra steeti mmanwụ a na-esiri Igbo bongo iji oke bịa mana ọ bụgo osisi onye ojebe ibe ndụ ya ọtụtụzi egwu ma egwu na mụ n'obi n'ọdị oge ozi adị mele mmaiki chio ọtụtụzi Aguleri ibele mụ n'ọdịnala akwa na be gị ya tozu egwu n'ọbụgo osi dịrị m nje nwanyị ọba gị ndụ jenwe bụ nye menuo ọtụtụzi Aguleri mmaba mmadụ ka eji galụsịa ọtụtụzi igwe igwe ọtụtụzụ ịmala arịzi igwe ọtụtụzi igwe igwe ọtụtụzụ ịmala arịzi igwe papa nnekwu ekele eze bụ igwe ọtụtụzi igwe igwe ọtụtụzụ ekele eze bụ igwe ọtụtụzi igwe igwe ọtụtụzụ ekele eze bụ igwe n'ụwa ọtụtụzi igwe igwe ọtụtụzụ ekele eze bụ igwe ọtụtụzi igwe igwe ọtụtụzụ ekele eze bụ igwe ọtụtụzi igwe igwe ọtụtụzụ ekele eze bụ igwe n'ụwa ọtụtụzi igwe igwe ọtụtụzụ ekele eze bụ igwe ọtụtụzi igwe igwe ọtụtụzụ ekele eze bụ igwe